ihe onye ma ya mara ya o ka onye ma ya were isi ya pụrụ aka m dịkwa ọcha o. na wow kidnappers ejule ebe niile. Chineke nyere anyị aka zọpụta ụmụgo kpuchie anyị n'ọbara Jizọs. Ihe na-eme n'ụwa ọ na-agba mmanya mmiri, arụ na-eme n'ụwa ọ na-agba mmanya mmiri. Ndị kidnappers akarịala, ekwela ka ha hụ mee, kama ha ga-enweta m Jizọs kpuchie m, kama ha ga-ahụ n'ụmụ Jizọs kpuchie m, Jizọs kpuchie m, Jizọs kpuchie m, Jizọs kpuchie n'ụmụ dede Jizọs kpuchie n'ume nna le, agakwu na-eche bodo kpuchie n'ume ye, di nwere isi mgbe kpuchie m, ọmakasị bi ụwa kpuchie m, dede Chibu kpuchie n'ume m. onye nọ n'ime gị nwere nchekwa. Eze kpuchie m owo, kpuchie n'ume, kpuchie n'ume we, chewe n'ume, ile anya n'ime ụwa, ihe arụ na-eme, ile anya n'aka nri na kịfa, kidnappers ebe niile, n'ime tanụ niile, kidnappers ebe niile. Ole na ihe anyị ga-eme ụwa lo, eze kpuchie n'anyị o nwere akụkọ mere eme nwanne m na-aga mgbasa ozi ọma. O nwere ihe mere eme maka kidnappers. Ana m aga crusade pụta n'ụzọ ka m goro ihe n'ehime mba ndọ. Akụkọ a bụ ihe mere ma paki ụgbọala m ka m banye somewhere goro ihe. Jizọs kpuchie m. Mgbe m banyere na shop, 3 boys abịa. Hey you, stop there. Hebrew the man. Nwoke chọrọ iresi m, eburu ya tinye n'ime butu. Jizọs kpuchie anyị. Hebrew the man wee lawacha, the man alawacha. Chibunde etie, Chibunde ebewe, obodo kụwa adịe, obodo kụwa adịe. Jizọs kpuchie m, Baba kpuchie m, Jizọs kpuchie m, Jizọs kpuchie m, Jizọs kpuchie m, Jizọs kpuchie m, dede eluigwe kpuchie m, Jizọs kpuchie m, ọmakasị bi ụwa kwadị na n'olu, Jizọs kpuchie m ewowo, Jizọs kpuchie m, anyị nọ gị n'ọgbakọ ọkaka, Jizọs kpuchie m, Jehova Sama kpuchie m, Jizọs kpuchie m, Jehova Rafa kpuchie m, Jizọs kpuchie m, ụmụaka akpata gị aka eyi, ịtagbuola onwe gị n'ahụhụ, emetụ gị aka eyi, nke gị agala, ọ dịkwa egwu ya mere kpewe ekpere, ya mere kpewe n'ekpere, ka Chineke chebe gị, ka Chineke dube gị, ka ndị iro ghara ịhụrụ gị anya elu ụwa lee na n'olu m. Ọ bụrụ na Chukwu duwe gị n'ụwa, onweghị ihe onye iro ga-eme. Ọ bụrụ na Chukwu duwe gị, onweghị ihe ndị iro ga-eme. Onye Chukwu na-edu nwanne m, ọ bụ na onye ga-emegide, onye Chukwu na-echebe, ọ bụ na onye ga-akụtu ya. Jizọs kpuchie m, eze kpuchie m, delighted nwa m na-arịọ n'oge eyi, Jizọs kpuchiere m ya eyi, agakwu na-eche mba kpuchie n'anya ewo, God is life mission anyị niile na-arịọ gị eyi, aka ji ụwa kpuchie m, kukumanya kpuchie m. Ofu ụbọchị ka m lọtara, a na-akọrọ m akụkọ na n'ebe ụmụ si esi lọta ka o mepe geti bata, some boys are block ya na-agbali egbe na ya ka mri lawa na ya moto lawa na ha ga-egbunu ya, eze chebe n'anyị ibelahi nwere ikwu n'okwu a. Atụgharịkata ha na-aba, amara bịa n'ala Owerri. Atụgharịkata ha n'ala Owerri, amara jee na Lagos.
atụgharịkata ha na Lagos abanye n'ime Abuja kedikwanụ nke anaghị Olise abi n'igwe chebe ụmụ Jizọs kpuchie nwa gị Jizọs kpuchie Jizọs kpuchie ụmụ gị Jizọs kpuchie ife na-eme n'ụwa na-agbawa m isi Jizọs na-anụ ihe na-adịghị eme ebido na mebekwanụ Jizọs kpuchie kedikwanụ nke anyị ga-ekwu ghara ibe ya Jizọs kpuchie ebube ekwu mgbe biko chebe n'ụmụ gị Jizọs kpuchie umbrella nke ndị nsọ chebe anyị Jizọs kpuchie umbrella ndị nsọ chebe anyị Jizọs kpuchie onye ndozi onye nchekwa onye mkpuchite chebenu lekọta ezinụlọ anyị Jizọs kpuchie Jizọs lezi anyị anya Jizọs kpuchie Jizọs lebu ụmụ anya Jizọs kpuchie Jizọs kpuchie Jizọs kpuchie kpuchie Jizọs kpuchie ebube mmekwu mgbe biko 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 abụkwa m ọkụ na-erere ekwensu nke ka m na-agwa na anyị bụ fire. Satan don't you know I am a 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 watch your fire. people don't you know I am a fire. Satan don't you know I am a fire. Nduke don't you know I am a fire. Satan don't you know I am a fire. Abụmọkụ na-erere abụmọkụ na-erere abụmụ nwoke ọkụ na-ere Chineke n'onwe ya bụ abụmọkụ na-agba agba abụmụ nwoke abụmọkụ na-erere onye na-achụ m ọsọ abụmọkụ na-agba ebe ọ bụ na ị kpọrọ aha m abụmọkụ na-erere ọkụ ga-aza gị dị ya abụmọkụ na-agba ị gbọrọ ahụ na mmiri o abụmọkụ na-erere ọkụ ga-aza gị dị ya nwa ọkụ ka mbụla ewe lele ụwa ụmụ Chineke niile unu bụ ụmụ ọkụ ọkụ na-anụ Satan don't you know I am a fire. Satan don't you know I am a fire. Satan don't you know I am a fire. Satan don't you know I am a watch your fire. people don't you know I am a fire. Satan don't you know I am a Nduke fire. don't you know I am a fire. Satan don't you know I am a fire. Ekwesa na ma gbago okwu na onweghị ike ọ bụla iwere onweghị ife ihe n'ebe ụmụ Chineke niile nwere ife ihe n'ụmụ nweghị ihe ị ga-eme anyị akwụkwọ nsọ kwuru ya ekwu sị emetụkwala ndị m tere mmanụ aka ndị na-ekpere m n'ime mmụọ n'eziokwu kema inugo anyị bụkwa ọkụ na-ere onweghị ihe pụrụ ime ụmụ Chineke n'ụwa onweghị ihe pụrụ ime ụmụ Chineke n'ụwa mba ụmụ Chukwu jisie n'ike n'ekpere Chineke ime mmụọ ka anyị kpewere Chineke kere anyị maka na anyị bụkwa ọkụ na-ere nọgidesie n'ike n'ekwukwu dị nọ na nọgidesie n'ike n'ikpere Chineke onweghị ihe ekwensu ga-eme onweghị ihe onye iro ga-eme Chukwu ga-edu n'ụbọchị unu n'aha Jizọs na-anụ okenyi m ukwu Kisi Lokechukwu Ogbehi Production Chukwu ga-edube gị chebe gị I am a fire. I am a fire. Don't you know I am a fire. I am a fire. Satan don't you know I am a fire. Satan don't you know I am watch a your fire. people don't you know I am a fire. don't you know I am a fire. I am a fire. don't you know I am a don't you fire. put up a go I am a fire. don't you know I am a fire. Satan don't you know I am a fire. Satan don't you know I am a fire. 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 Satan don't you know I am a fire. Satan don't you know I am a Satan fire. don't you know I am a ikwere ekwe m ikweghị ya I ị am a ga-ekwere fire. iri by force I am a ikwere ekwe m ikweghị ya I ị am a ga-ekwere fire. iri by force I am a fire. I am a fire. I am a fire. Satan, don't you know? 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 I am a fire. Hey, abụmọkụ na-agba agba. Oo ya. Abụmọkụ na-ere ere. Abụmọkụ na-agba agba. Abụmọkụ na-ere ere. Abụmọkụ na-agba agba. Abụmọkụ na-ere ere.
dị n'obe aka go ihe na-eme n'elu ụwa na-agba mmadụ anya mmiri ile anya n'iru n'anya n'azụ nsogbu ụwa ndị mmadụ na-ebi ndụ n'ime mmehie Chineke mere ndị ga-ebere elu ụwa kale elu ụwa kale elu ụwa kale ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa kale elu ụwa kale elu ụwa kale ụmụ mmadụ emebisiela ụwa ụwa Chukwu kere chọọ ya mma ndị mmadụ emebisiela ụwa were elu ụwa ghasa ya n'olu elu ụwa na-atụ m ụjọ nwanne bezizọ ga-emezie elu ụwa na-atụ m ụjọ hapụ mmehie hapụ mpụ na arụ brọda rapụ mmehie gị bata n'ime Chukwu zuru ike nwanne sista rapụ mmehie gị ụwa na-atụ m egwu elu ụwa kale ụwa ale elu ụwa kale ụwa ahụ elu ụwa kale ụmụ mmadụ emebisiela ụwa arụ na-eme n'ụwa ahụ edi nwanne m ana m anụ ihe na-eme dị ya o nwere akụkọ m chọrọ ịkọ n'uo kọba akụkọ mekwere eme n'elu ụwa pastọ kọba akụkọ mekwere eme n'elu ụwa akụkọ na-agba mmanya mmiri gee ntị ọfụma o mekwerenụ na mba nnoye obodo mma otu nwanyị ike mara aha ya nụ ọ gara were maka ndị enyi ya nwoke gbuo di ya arụ na-emekwa n'elu ụwa arụ na-eme n'ụwa ịma di ya rịara ara arụ na-eme n'ụwa anyị nọ n'ime n'ụwa di ya egwu ọnụ iwu mmanụ chere nọ lara fri ndị mmadụ emebisiela ụwa ọ ga-abụ isi nta n'elu arụ na-eme Chukwu biko zọpụ ụmụ gị n'ife na-eme n'ụwa na-atụ m ụjọ n'ụwa elu ụwa amaghị n'oge agwụla ozi ori amaghị n'oge agwụla ọgwọsi amaghị n'oge agwụla ogbunu mmadụ amaghị n'oge agwụla oge na-agwa ya mediri n'ozi ori ji aga n'iru oge na-agwa ya mere n'ọkpụka o ji aga n'iru oge na-agwa ya mere ndị mmehie ji dị ndụ n'ime mmehie ụwa rụọla ya ụwa arụọla nwanne na-egbuzi nwanne ya elu ụwa nke na-egbuzi enyi ya ụmụ mmadụ emebisiela ụwa ume mere enyi ya ofu ụbọchị ka m na-aga n'ụzọ mahụ ndị mmadụ ka ha na-ekwu okwu a na-asị ke ka Adam si nọrọ ifu uwe duhie n'ụ ya lewe ha anya gbawa ahụ lewe ha anya pirich were ha emechara m ụgbọ ha n'ọtụtụ ndị mmadụ mmehie ha karịala ọ karịrị akarị karịa mmehie Adam o bukwere ibu karịa nke ifu elu ụwa nke anyị ụwa na-atụ m ụjọ ndị mmadụ emebisiela ụwa elu ụwa nke anyị elu ụwa nke anyị elu ụwa na-atụ m ụjọ elu ụwa na-atụ m ụjọ elu ụwa na-atụ m egwu ezi nwanne m ezi ụzọ ga-emezie maka ụgbọọlụ mmehie bụ ụgbọrụ mmehie ma nnabatara Jizọs n'elu ụwa nabata Chukwu ị ga-enwetakwa ndụ ebighị ebi brọda nabata Chukwu pastọ Chibundụ na ana m ekwu bata n'ime Jizọs ka i wee nweta ndụ ụwa awaala ife na-eme n'ụwa na-atụ m ụjọ Chukwu biko zọpụ ụmụ gị na ya amaghị ebe a na-etinye isi pastọ Chibundụ n'ebe osi gị nna biko zọpụ ụmụ gị maka n'elu ụwa nke anyị nọ n'ime ya ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa nke
n'aka njọ chebe anyị n'ụwa aghala mmiri onye n'ụwa chukwu elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa ofu ụbọchị kedere mmadụ ịnwụ n'elu ụwa sofu ụbọchị ọnwụ gacha ikpe wee sote amaghị m dị ka ikpe ga-anata n'aka Chukwu nwanne amaghị m nwanne m Chukwu ka m na-ayọ Chukwu ka m na-ayọ ọkwa Chukwu ka m na-ayọ nwokoro pụta na mmehie n'ụwa onye na-agbọsi isi n'ụjọ njọpụta si n'ụzọ o ji abalị aga si n'ụzọ njọpụta maka ụgwọ ọlụ mmehie bụ ọnwụ elu ụwa ka ale elu ụwa ka sefu elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa ka dị egwu elu ụwa ka ụwa Chukwu kere chọ mma elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa ka elu ụwa na-atụ m ụjọ elu ụwa ka elu ụwa na-atụ m ụjọ elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa ka leyi elu ụwa ka seyi onye na-eme onye ya elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa nwanne na-egbu nwanne ya n'ụwa Chukwu chebe anyị Chukwu chebe anyị Chukwu elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa anyị amaghị ebe a na-etinye isi Chukwu dododo sọpụta ụmụ gị gbara anyị mmehie elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa ụwa aghala ụwa mbi ụwa alala ụwa n'iyi Chukwu dododo elu ụwa nke anyị ụmụ mmadụ emebisiela ụwa elu ụwa nke ụmụ mmadụ emebisiela ụwa bịa nwanne m nwoke nwanne m nwaanyị biko tụọ Jehova egwu Jehova ọkwa mmụọ ọkwa ọkụ na-ere ere ka ọwụ eyi Jizọs onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ aka ji ụwa mmụọ nwanne onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ ọgba otu ọ dị na-agba ya agba nwanna onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ ọhịa ọwụ isi ekwu ọnwụ na ịbụ mmụọ dede onye kpọrọ m oku bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ mmụọ ka mmụọ bụ aha gị kema Jizọs bịa lewo Jehova bụ mmụọ bịa lewo Jehova bụ mmụọ dede derenu ndị mama derenu ụmụ akwụkwọ bịa lee ndị mama derenu Lagos City lere Ọnịcha derenu sọ gị bụ mmụọ ka mmụọ n'ụwa olori ibe loro enyi odogwu Jehova bụ mmụọ Jehova bụ mmụọ Jehova bụ mmụọ Jehova bụ mmụọ n'elu ụwa niile Jehova bụ mmụọ n'elu ụwa niile Jehova bụ mmụọ n'elu ụwa dum mmadụ bi iwo n'elu ụwa Jehova bụ mmụọ na Chukwu bụkwa mmụọ ka mmụọ gajụkwa ese na Chukwu bụkwa mmụọ ka mmụọ echetala m ihe mere m n'elu ụwa leyi echetala m akụkọ mere n'elu ụwa mmụọ ye ntị o mere eme n'akwụkwọ nsọ chetala m ihe mere eme otu ụbọchị wee ruo Jizọs wee kpọọ ndị na-esi ụzọ ya ka anyị gafee n'ofe ọzọ ọ gwara ndị na-esi ụzọ ya unu banye ụgbọ na-aga n'ihu na aga m ezute unu that place n'elu ụwa Jehova bụ mmụọ ka mmụọ Jehova bụ ụmụazị ihe bido gawa ga-ewefe nke ọzọ emechaa n'ikpeazụ mana Jizọs soro ha wee gaa otu aka ọ dị ụgbọ gwụrụ agwụ Jizọs were ụkwụ na-aga n'oke osimiri ihe dị egwu wee mee n'elu ụwa nwanne m mgbe ụmụazị ya hụrụ ya egwu juru ha ruo
mgbụbọsị ya hụrụ Jizọs egwu juru ha rụ Pita wee jekwu okokokokoko anya mahụ na ntị enweghị ihe anya mahụ na ntị enweghị ọ gịnị ka anyị na-ahụ n'iyi ọ bụkwa mmụọ ka anyị na-ahụ Jizọs wee kpọọ ha o si egwu atụlụ unu Jizọs kpọọ ha oku si egwu atụlụ unu ọ bụ m onwe m na-abịa ọ bụ m onwe m na-abịa Pita wee sị ya ọ bụrụ na ọ bụgo onwe gị na-abịa gwanụ m ka m soro gị gaa n'elu mmiri gwa m ka m soro gị gawa n'elu mmiri Jizọs wee gwa Pita ngwarịta soro m gawa soro nụ m bịawanụ Pita wee rituo soro Jizọs gawanụ soro Jizọs gawanụ ma mgbe ọ na-aganụ ebube ji ya arụ ma mgbe Pita na-aga n'elu mmiri ebube ji ya arụ ya chọ ka ọ banye n'ime mmiri n'elu ụwa nwanne m bịale o bịale o dedelelenu ndị baba ụmụ akwụkwọ bịale ndị baba Lagos City lere o Ọnịcha ọ bụ eziokwu ibe nwa m iwere ọkụ dede mana Jehova bụ mmụọ dedele ịma Jehova bụ mmụọ so blessing nwa m Jehova bụ mmụọ so blessing nwa m o Jehova bụ mmụọ nwunye ọma m enweghị Jehova bụ mmụọ nwanyị ọma m enweghị ọkwa ịma na Jehova bụ mmụọ n'elu ụwa niile n'elu ụwa Jehova bụ mmụọ bịale o bịale o ụmụ eluigwe nọ n'elu mana bịale o manye lisogoji nwanne manye bịale o ndị obodo anyị niile ndị obodo anyị niile Enugu steeti unu anụodo Ọgbete Enugu unu anụodo Gozie Nwokeke unu anụodo unu gbawa egwu unu na-aga ọ bụ ihe mere eme ezi nwanne m tụkwasị obi na Chukwu maka Jehova bụ mmụọ mgbe ọbụla ndị iro na-eburu gị agha ọ gaghị agbakịta gị azụ ọ ga-anapụta gị n'ime nsogbu ọbụla tụkwasị obi gị wee desi ike n'ime Chineke anyị gawa Jehova bụ mmụọ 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 Jehova
Jehovah bụ mmụọ, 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 Jehovah bụ mmụọ,
Jehovah bụ mmụọ, Jehovah bụ mmụọ, Jehovah bụ mmụọ, Jehovah bụ mmụọ. Ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu. Onye nwe anyị nọ gị n'aka o. Ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ewu chime ụwa na-atụ m egwu, ihe na-eme n'ụwa na-agba m anya mmiri o. Ewu chime ụwa na-atụ m egwu.
maka ihe ofu enyi nwoke mere m. Ya mere ọ bụ na ị na-eme ọyị mara bụ ụdị ọyị ị na-eme maka enyi na-egbu enyi ya. Kpacharakwa anya go ibe n'obi so na so uwe kwe mmeta o elu uwe kwe mmeta o ụwa jọrọ njọ n'ụwa elu uwe kwe mmeta o ihe na-eme n'elu ụwa na-agba m anya mmiri n'enyi m ewu chime ụwa na-atụ m egwu enwere okwu enyi m mụ na ya dị na mma ezi enyi m mụ na ya bidoro na nwata kpawanụ mụ na ya gara skuulu one place nụ na o mụ na ya graduate one place leyi che onye ọbụla ga-emu ntị n'olu ihe ahụ ihe mere m enyi mere enyi ya mgbe anyị pụtara skuulu nwanne mana bata chukwu kọvati enyi m my friend echegharị ya abido na amasị oziọma n'elu ụwa niile o nwanne m ihe bụ akụkọ mere eme o ruru otu ụbọchị ma kpọtezie enyi m achọrọ m ịhapụ vileji gawa n'ala ba ka m ga-egbere chi m ka m mara m ihe ọ ga-adịrị m mma ezi enyi m wesị m na ya chọrọ ịga Lagos o ya chọrọ ịga Lagos ka ya gaa n'ụlọ witi ụmụnne ya o ewu chime ụwa na-atụ m egwu ewu chime ụwa na-atụ m ụjọ ewu chime ụwa na-atụ m amaghị m ebe nke gbalaga ihe na-eme n'ụwa na-agba m anya erure m na Alaba ka m nọ mebido kpere chi m Chukwu wee cheta m ihe weghara m ọfụma nọ ụzọ m emepe aka anyị n'aka ịkpa ọ bụ ngozi Chukwu dum o ruru one December mala December enyi m wee lọta o mgbe enyi m lọtara n'obodo anyị ya kpọọ m kedu ka isi emenụ agwara m ya eziokwu mana anaghị m ahaidi ihe ọbụla nke m na-eme n'ụwa ana m ahaidiri ya enyi n'elu ụwa mee ngawa n'ụzọ enyi m so m aga o nchọ igote ihe nọ enyi m so m aga o ihe ọbụla m chọrọ ịga n'ụwa enyi m so m aga o ma nwaanyị m chọrọ ịlụ mmanụ enyi m mara ya pastọ kọwara ha ka ha nụọ ndị enyi ọjọọ tụfịa kwa Chineke duwekwe ndị go eziokwu mgbe m gwachara enyi m ka ihe si agaranụ m n'anụ amaghị m ama na enyi m bụ ihe ọjọọ n'obi onye obi ọjọọ nnata na-abụ ya n'obi ya nata na-abụ ka ọma ya elu ụwa mee a ga-eme n'ụwa ole a ga-eme ụwa ole nwanne m ka o wee dịnụ mma ụmụ Naijiria onye ọbụla ga-eme ntị n'olu ngazie ntị ọfụma Naijiria ngazie ntị ọfụma ibe akwụna n'olu otu a ka ọ dị ma dị ya gwara ka ha nụ o ruru one day my friend akpọ m lenu na ya nwere problem lenu na Lagos wo na m nyere ya aka o na m nyere ya aka o ọ dị egwu o na m nyere ya aka o na m nyere nụ ya aka o na m nyere nụ ya aka o Nyere ya aka. enyi nyere nụ m aka nyere m ọ aka sị na m nyere nụ ya aka nyere nụ m aka mee wee kpọ enyi m ezi enyi m ị ga-alata na ya dị m ngwa lọtawa o bata n'ụmụahịa ka mụ na gị wee biri eziokwu mgbe ọ bịara n'ụlọ m n'ụmụahịa mụ na ya wee biri mụ na ya wee maka hapụla m Aba gawazie n'ụmụahịa wee biri eziokwu niile agara m mebe chọọchị that side ebe ahụ ka ọ chọrọ m otu ya a ka ọ dị mewere one room nye ndị ezi enyi m mewere one room n'ụlọ m wee nye ndị ezi enyi m amaghị m na ọwa gwọlori ibe ya n'elu ibe ị nwere okwu yes ibe na-eme n'ụwa ka eziokwu ọ na-agwa m
gharịgharị. Chineke biko bịa were ụwa n'uju, enyi mere enyi ya, ọyị nke mere ọyị ya. Olisa bi n'igwe, ihe na-eme n'ụwa na-agba obi m gharịgharị n'ụwa. Anụrụ m n'ụma ya for some time. O ruru one day, aka ji ụwa kpọọ m. Ofu ụbọchị ya, Chineke akpọọ m ma nwa m ị ga-agawa na n'ọlụ. Chukwu kpọrọ m oku. Irute n'ọlụ, ị ga-emepe chọọchị, ga-emepe branchị gị o na n'ọlụ. Makpọta ezi enyi, mepe ihe meseji m nwetara. Chukwu si m gawa n'ọlụ, ga-emepe nzukọ. Ezi enyi m wee kpọọ m, that my friend wee kpọọ m o. Aga m aga o, aga m esoro gị wee gawa. M ga-esoro gị wee gawa na ebe chọrọ ịga. Aga m eso gị wee gawa, ezigbo pastọ, aga m eso gị wee gaba ebe ọ bụla ị na-aga. Erutere m n'ọlụ 3 days, my friend wee kpọọ m, Pastor Chibundu, ị ga-enye m 2 million. Otu aka ọ dị, nye m 2 million ka m wee nụnụ bido anya o. Ma nwọkpozi enyi m, onweghị ego m ji, onweghị ego m ji, onweghị ego m ji, onweghị ego m ji, onweghị ego m ji. Mgbe m gwachara ya o, ya hapụ m wepụ ha ka plan wazie otu ọ ga-esi wee gbuo m. enyi mere enyi Ọ ya, kpọrọ ndị ahịa kilas ka ha chọrọ m wee bawa n'obi ọjọọ na chọọchị m ka ha wee gbuo m. O ruru one day, enwere program ndị na-egbu mmadụ abịala, n'ọlụ na ndị chọọchị. otu ọjọọ ha N'ime abịala. chọọchị m ka m nụkwa na-ekpe ekpere. Ihe ọzọ m hụrụ di ya, ndị mmadụ erutenu, ụmụ okorobịa atọ nụ, ha na nwa gel sobata, ha gide na-etiwe. Pastọ chọrọ igbu m, pastọ chọrọ irepụ m n'ime chọọchị wo. Chime ọwụtụwa Matara m ọsọ enyemaka. Chime Olisa bi n'igwe, ụwa na-atụ m ụjọ. Efela, ụwa na-amapụ m obi. Ebe ka na-agba maka ụwa na-atụ m egwu. Olisa n'obodo, matara m ọsọ. ha gwara that girl, come on, bido dọka akwa gị now, bido dọka akwa gị now, dọwasịcha akwa gị. Those people echiche m were n'ụzọ mechie, were n'ụzọ mechie, na ha ga-egbu m egbu, A ga-egbu gị. na m ga-enye ha chek 2 million. Ụmụnna amaghị m o, na ọ bụ na enyi m kpọrọ ya dee o. Kedu ihe kpatara ya? Kedu ihe i mere ha? Onweghị ihe i mere ha, pastọ. Kedu gwanụ ihe i mere ha? Onweghị ihe i mere ha. Mgbe ha jee m di ya nwanne m na nye ha ego, Chibundu etiwe ọbụtụ ụwa dị. Chibundu etiwe ọbụtụ ụwa dị. Chibundu etiwe ọbụtụ ụwa dị. Mgbe a chọrọ ịkpọrọ m ga-etinye na moto, nye m that place. Ndị polisi ebianụ, ndị polisi erutenu. Mgbe ha rute that side, ejije m, those people agwa ha na m na-erepụ this girl. Ụmụ nwale wewewe otuwa dị, onweghị ihe m mewo otuwa dị. Mgbe ndị polisi kpọrọ m di ya gawa na steshọn, o mekwere n'ọlụ steshọn. Mgbe m ruru that side o, ezi enyi mechi n'azụ bịanye ndị polisi ego. Nwada girl si okwuo na m repụrụ ya di ya, mana ekelere m Chineke onye na-edu m. Olisa bi n'igwe, Akwụkwọ nsọ kwuru si, touch not my anointed, touch not my anointed, and do my prophet no harm. Chineke mee ụwa na-atụ m egwu. Jụkwa Kennedy nke na-arụ n'area kọmando maya, na nke nụkwa n'ọlụ, ha makwa ihe m na-egwu. onye na ọ dịghị ihe o mere, ọ dịghị ihe na-eme ya laịlaị. Akpọrọ m ndị polisi wee gwa ha n'aka m dị ọcha, Aka gị dị ọcha, aka m dị ọcha o, Aka gị dị ọcha. onweghị ihe m onweghị mere. ihe i mere. Ebidoro mewe investigeshọn, ha wee chọpụta Chineke nọnyere n'ezi gị. enyi kpọrọ ha o, n'ezi enyi kwuru dagel ụgwọ, ezi enyi kwuru those boys ụgwọ 50,000 ka ha wee gbuo m. Mgbe ndị polisi chọpụtara ejije ezi enyi meyi, tinye ya na Tinye ya
gwa m asọchibondolawa ma eweta ebuo Chineke mee ọsọ n'ije na naba rotuto mo na rekele mo na rotuto mo na rekele mo Chineke mee ụwa na aye ewu Chineke ụwa na haleluya ewu Chineke ụmụ Chineke anyị nwe mmeri nwe ife na-eme n'ụwa na-eme n'onwe ya ụmụ Chukwu adị ndụ na-anụ ụwa ime anyị ga-anọgide n'ime Chineke ma ọ sọrọ ekwensu ma ọ sọrọ ya ihe usoro ndị ụwa omebịa pastọ anyị ga-anọgide n'ime Chineke eluigwe dị ihe ma dị ya ewu Chineke ị na-anụ ife m na-akọwara gị n'ọgbọ ike afụlụ nwanne onye na-anụ ọnụ anyị ike afụlụ onye na-anụ ọnụ anyị kpachala anya gị ị na-anụ ọnụ ife na-eme mama na-agba obi m garịgarịgarịgarị umenu ụwa chịkọtara n'ụwa chụba m n'ụwa nwanne m ụwa chịkọtara m chụba mmadụ adị mma elu ụwa chụwala m chụba m n'ụwa ewo ụwa chịkọtara m chụba m n'ụwa ọma nsaị elu ụwa chịkọtara n'ụwa chụba m n'ụwa nwanne ụwa chịkọtara m chụba m n'ụwa ọma nsaị otu ụbọchị eruola agara m crusade na Cross River ka ntị ọfụma mgbe m na-alọta na lọd akụkụ ụzọ m bụrụ ngwongwo m niile ụpụsịa na-ezi ya mere mana ihe mma n'ụwa bụ ihe ọbụla Chukwu na-akwado ọ gaghị aga n'ihu onye ọbụla Chukwu gọziri ọ gịnị ga-eme ya nothing ibe n'obi so na so mgbe m na-alọtanụ crusade nwanna m ma hụ ngwongwo m na-ezi mmiri na maya dị ya mmiri na maya ma chili aka elu gbawa Chineke ọ gịnị ka m ga-emenụ ọkịji ụwa si adịnụ ebe m nọ n'ebe akwa n'elu ụwa nwamma na-apụta bụrụ jipụ pụta amaghị m na this man ahụgo m somewhere n'elu ụwa m ebe m gara mgbasa ozi ọma ebe m gara preach n'ụwa ọma the man arịjo na moto kpọwa Pastor Chibundu ọ gịnị na-emenụ ọ gịnị na-eme gị ụwa chụkọtara m chụba m n'ụwa ọma nsaị mebido kọwara ya the man akpọ m na ya ga-abịaghachinụ Chineke na nwere otu o si eme mgbe ọ bụrụ nwanne m after 2 days nụna the man abịaghachinụ kpọwa Pastor Chibundu na o ji moto bịanụ Dynako o jiri bịa ọ bịa bukọta ngwongwo m niile si Pastor Chibu sowe m mebụrụ soro dị manụ gawa ọ bụrụ m ga somewhere na bungalo ịnụna nke dị manụ rụchara ma rụcha nye m ya o mekwere na ba live dị man na-akpọ m Pastor Chibundu nwanne ọkwa ịhụrụ this house from today gawa ọ ga-abụ nke gị that is all ga-alarịrị ejiri m ya nye Chukwu ri n'ụlọ nke a were chaa kpamkpam Chukwu nwere otu o si eme ihe my dear ụwa ọma dị ya elu ụwa chụkọtala m chụba m n'ụwa ọma nsaị ụwa chụkọtala m chụba m n'ụwa ọma nsaị umelu ụwa chụkọtala n'ụwa chụba m n'ụwa ọma nwanne m ụwa chụkọtala m chụba m n'ụwa ọma nsaị elu ụwa chụwala m chụba m n'ụwa ọma ewo ụwa chụkọtala m chụba m n'ụwa ọma nsaị elu ụwa chụkọtala n'ụwa chụba m n'ụwa ọma nwanne ụwa chụkọtala m chụba m n'ụwa ọma
isogide Chineke m ma ọ dị mma ma ọ dị njọ ibe ọ sọrọ ụmụ ụwa kwa chụbara iwa